Igbo bụ Igbo, ekele m unu. Dịka m gwara unu n'oge gara aga na ị mara onye okenye ị na-ege ntị, ọ bụghị onye okenye ọbụla ị hụrụ ịpara ntị gị panye, i were uche gị bunye gaa na-ege ntị. Uche gị dịkwa ya na mmadụ kara nka maọbụ na mmadụ bụ isi awa apụtaghị na onye a jupụtara na amamihe, maọbụ na mmadụ ji mkpakọ aga n'uche gị ga-esi na onye a ga-ejupụtarịrị na amamihe n'ihi na ọ kaala nka ndị maka o toola ahụ onye nne maọbụ onye nna. Otu ihe m chọrọ ịgwa gị bụ nke a: jụtụ onwe gị ajụjụ a. Ndị ị maara na-emegheri emegheri n'obodo a, ndị ịma na-ezuzu ezuzu n'obodo a taa, ọ dị gị ka ọ bụ na ha agaghị aka nka? Ọ dị gị ka ha agaghị eto? Onye nzuzu bụ onye nzuzu, mana nka, ị nụrụ ihe m kwuru? A sị m gị na onye nzuzu ka bụ onye nzuzu, asụ ya kagodi nka. Uche gị dịkwa ya. Ihe m ga-agwa gị taa bụ mara onye ị na-ege ntị tupu i buru uche ndị eriri eri na-akpagharị. Uche nke gị ọ bụ uche ndị okenye? Ọ bụ onye okenye gwara m ya. Aa, ebe ị ga-enweta onwe gị, ee, uche gị dịkwa ya mma. Nkọwara gị ihe niile ị bụghị tata tawa n'ezi mama dị na-echu ulu. Ụda nsogbu.